Ndị be ụmụnne anyị daalụ ekene m ụmụ unu ihe m daalụ na na-egosi unu unu n'anya ọkwụrụ unu ọrụ a ga-afụ ihe na-ebugheli ndị ga-apụta. ọya Ọ unu bụrụ n'anya na unu a fụ sị na na iju nwanne na anyị anyị nwoke wuzi a a bụ sị m ka nye Nnamdi keneli na aka ọdụ down maka na a with sị na liver and mgbochi ọya kidney karịrị problem. ọgwụgwụ ya. Unu Ana m wụcha ntị afụ mma ndị agwa na-aya unu ihe ọya dị maka ụmụ ije ya ya bụ liva ka esi ga-eme ka ọ dị mma. kidney Ịma na be ụmụ anyị ya ma nụwa obele nwa ma ndị chekwere ebu n'aka na-asị ọgịnị na-akpata ọ bụkwanị ya bụ obele ihe na-akpata ya ntọntọ ihe a na-eneni kedu ihe ọ bụ ọkwa ịfụ paracetamol a na-aṅụ ọ bụrụ na ị ṅụrụ ya every 4 hours nya o nwere ike inwe pain ọ dị common over the counter ije goche ite ya ndị ọ galara ọnụ ị ma na ọ bụ poison ma ọ bụrụ na ịṅụọ ya ṅụkwasị nya ichere ka o mee maka a sị na 4 to 6 hours ka ị ga-anọ wee ṅụọ ya and igụrụ leaflet ya ka ị mara nke fit gị mụọ nwa gị ọ bụ nke mmiri ọ bụ nke kpọrọ nkụ ị ya agụ ya onwe nke a na-enye ụmụaka ofu onwe ndị eji a na-enye ofu nwee ndị eji a na-agbaji agbaji mana ndị okenyekwe ihe na-eme gị na-afụ gị ụfụ inwe arụ ụfụ ị ga-aṅụ paracetamol mana ị ga-aṅụ ya every 4 to 6 hours ọ bụrụ na o mere 6 hours i wee bulie ṅụọ ị maa na ị na-egbu onwe gị na ị na-enye onwe gị poison so ọtụtụ ndị be anyị amara ọbịa ka m bịa kwupụtele unu ifuru papa ya papa Tochi ka a sị na ọ na-ebe akwa na nwamafe anwụgo nwanne ya nwaanyị anwụọ ị na-anya biko ịgbaje ọsọ na peji ahụ inyelufe aka idoneti ọ na-agakwa mfu nsị dị m na-ekwe biko ka enyelu ndị aka ifugie so ifuru onye ọgwọ bugo okwuluọra gwọrọ onye a ị na-anya ifu ka ọ dị ozi mma nya ifuru ka ụkwụ ya dịcha mana o mechakwa dị mma kedu ihe melie okwuluọra bulie gbaghalia ndị na-atụkọ ego tụkọkwa ifugie ekene dịla onye na-ewepụta peji wee na-asịsị tụba ego ifuru nwanne anyị nwoke ahụ ka ọ dịzi mma ifuru ya asịkwa na afịa bụ Nnamdi ebulie gbaghalicha ọ dị mma ifuru nwunye ka ọ dịzi mma ifuru na nwunye ya atụgo ime mụọ nwa mụọ ejima ụfọzụkwa nwanne anyị nwoke kịta adị down ka unu nyeli aka biko na unu echefunye mana gbaalụ paracetamol ọsọ ya na ịṅụ ya na-agụrụ ya agụ ọ bụ nyanwa bụ nọmba 1 na-akpa anyị nọmba 1 mkpa anyị ndị be anyị amara a na-eneni mana the thing dị ike ọ bụ ya na-eji ewikniche liver ma kidney ndị be anyị afa m bụ Lọlọ Nneka Ijelenze ọ bụ na mba Eliza ka m si na-ewetara unu ozi ọma a sịrị ikwu amara ibe ezie na mgbochi ọya karịrị ọgwụgwụ ya bụ ka anyị na-ebele onwe anyị anya ndewonu ndị be anyị daalụnụ ka emesịa